Thank you for joining Amokwe TV. We are here live at the Odenigwe's family compound. Today, we are laying to eternal rest to our mommy, Ezinne, Esther Chinyere Odenigwe. And it's going very fine and we keep on moving. So please, we would like to know you and you tell us what you miss so much about her and what you're telling people that visited from all over the place. My name is Chief Nnamdi Nwafo. Auntie Esther was my late father's sister. She was a wonderful woman. She was someone very close to us. She was someone that we always look forward to seeing. And I remember very well, even as a child, she used to come to our visitors when we were at Nsukka. And anytime we're in Enugu, come to visit at Maryland. So the bond was there, especially between her and my late father, Professor Nwafo. Her life was a legacy, worthy of emulation. Thank you. For those that came, it's just a reminder that someday this is the path we will go. We should try and live our life in a way that shows that we are looking forward to the future. And after we leave, like today, people will be able to say that we did well. So that is my message to others that also came. Thank you. Thank you. Thank you. Those that are watching us all over the world, this is still your person, Onya Hilachkwe, because we are reporting live from Ihago, Orji, Amokwe. And we say keep in touch and we'll keep on giving you updates of how the burial is going. Thank you. Amokwe TV, I know you nasi abaru na ebe ọbụla nọ ya dịkwara gị na mma ebe ọbụla nọ tata. Ebe anyị nọ bụ na ahụghị Amokwe ebe a na-eme nnukwu akwamozu Ezinne Esther Chinyere Odenigwe bụ nwunye Prọfesọ Godwin Odenigwe. Anyị wee hụ igwe anyị ji eme ọnụ igwe be anyị anyị na anyị agbakanye ajụjụ ọnụ bụ His Royal Highness Igwe Architect Sonny Chibuoke Ogbedike nke abụọ na Orji Amokwe. Igwe biko nwunye Godwin Odenigwe ahafọ anyị ndị ihe na-agwa ezinụlọ ya na ndị niile si ebe dị iche iche bịa n'ụlọ anyị na Orji Amokwe taa. Mana onye nwa a na-akpata na ya achịga na ya akpakọna ya first lady na Amokwe maka onye na-amaghị ihe dị symbolize to Amokwe before Nigeria. So na onwe dị ka isi US na Nigeria lose something. Ọ ya bụ anyị ji ka ị bịa kwanyere ugwu nke ikpeazụ. Kedu ihe na-agwakwana ọha na eze si ebe dị iche iche bịa n'ole ndị be Odenigwe tata nakwa ihe na-agwa ụmụaka ya maka mma ha? O nweghị ihe anyị na-agwa na-abụghị ike na ha hahụrụ ya Amokwe naanị. Ha bịa gosi anyị na o nwere ka that family si wee mepe na touch ya their lives. Maka Odenigwe touch lives in different ways. Which onye ọbụla maara na ụfọdụ n'ime anyị survival agha bụ uche amamihe nke Odenigwe. So ndị dị iche iche n'ala Igbo nwere ihe ha ji elote ya na ọ ka begoro sọsọ nke ahụ o mere o gosiri ihe o ji kara anyị mara. Nwunye ya hapụrụ tata anyị asị yes not the last of the origins. Not that about Ama, yes, not the Odenigwe dynasty. Ọ bụghị na emechigwe maka ndị agha hapụ ndị anyị ji nwere n'ọnụ. So n'ihe anyị bịa abụghị ka akwa ka anyị bịa na ọ ka anyị bịa were ya na nwaanyị dị mgbe ndụ biruo 91 years ọ bụghị 91 days. Daalụ. Ihe na-agwa ụmụaka ahụ ha amakwa ezigbo ihe ahụ eji wee mara mama ha jisikwa ike wee jide ya maka na ihe ahụ eji mara mama ha hapụkwa ya ka o wee mana ihe ewure ngwa ha. Gị bụ onye mmanya sara Amokwe TV ọ ka bụ onye nke gị Onya Hilachkwe Ebuka. Enwe mmemme ị na-eme kpọtụrụ anyị ga-emekwa ụwa anyị mma maka daalụnụ. Ndị soro Amokwe TV a na-ekene unu na-asị abarụ na ebe ọbụla unu nọ. Tata ebe anyị nọ bụ n'ahụghị Amokwe ebe a na-agwa nwaanyị bụ Ezinne Esther Chinyere Odenigwe nwunye
late Prọfesọ Godwin Odenigwe arụgbawo first class igwe anyị were banyị na Amokwe ebe a ọ na-aba anyịkwa obi adị anyị mma ọ dịtara igwe ma ọ bụ anyị si na-agba abụkarị ajụjụ ọnụ ka anyị malụ ka obi dị anyị ka esi mee ihe dịkwa ogbe ọ na-agwa ndị be anyị si ebe ndị si ebe dị iche gaa Amokwe tata ihe ọ na-agwakwa ụmụaka ya bụ nwaanyị hapụrụ His Royal Highness Igwe Ezinne Mike Ozigwe anyị na-ekele gị biko obodo ọhaneze gwa anyị ihe na-agwa ụmụaka ha na ndị dara Amokwe taa. Well, I know Orji Abba, but I find a better future. 91 years after 92 years. So, we are going to go there. There is a lot of going to now receive it. And I make a go more up. Mama, whenever let us in Esther, what is going to so, COVID, I am not going to see us now. Yeah. I don't know again. Ya na-achịcha nke pati dere ndụmọdụ na-enye ụmụaka. Well, I'm sure after 60 years, and if they have been able to live together, they're making beyond 60 years. I'm not saying I'm not how much I'm not and they need to be more together. Yes. Ndị mmadụ sara Amokwe TV ọ nwanne m nwoke ọnya ahịa Chukwuebuka anyị na-achị gị nọkwa na Amokwe TV echere ebe ọbụla mabara amarị na May 9th anyị ga-anọkwa n'ụwa na Amokwe na St. Teresa's ka a chekwanyere igwe emume mama ya n'udo wee na-asị gị na-esokwara anyị